Ọhaneze ndị m ji biri, ekele m unu. Ọ na-adịkwanụ mma ihe mee, ekele onye mere ka ihe mee. Anyị agaghị ikele Chineke n'ihi na ọ bụ ya mere ka ụbọchị taa fọdụrụ anyị. Anyị na-asị gị, gị bụ Chukwu nke bi n'eluigwe, mma mma, nara ekele. Ọ bụghị nwe aka a, ọ ma bụrụ otu o si dị. Ọ ka bụkwa m onwe m bụ Kingsley Imo Ụwọma Afrịka. Matakwa na ọ ka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe anyị si ewetara unu ya bụ ihe egwuregwu maọbụ ihe emume nke anyị kpọrọ Oge Amara. Gịnị bụkwa n'oge amara? Oge amara bụ oge ahụ nke na-enweghị ndọga, nke jiri echiche gị, jiri uche gị mee ihe, na-abụghị na mmadụ mere gịnị jiri egbe ma ọ bụ mma tụgide mewa ya, kama o si na chi abịa. Ọ dịrị onye ọbụla ma na-asịkwa gị nnọọ. Nwere ike gị nye oche. Ụtụtụ taa gabụrụ anyị ụtụtụ ọma, ụbọchị taa gabụrụ anyị ụbọchị ọma. Dịka ị pụtara ịhụrụ onye agbata obi gị nke dokwara mmanya na Chineke na-eme gịnị, ọ na-arụ ọrụ karịa ka m si arụ. Enwere ike ọ bụrụ na ọ na-eme gị ọsịsọ ịpụ. Ịchọkwa gị sonyere anyị na social media anyị nke anyị kpọrọ gịnị? Twitter, dịka unu na-akpọ ya n'olu ndị iti, ma ihe anyị na-akpọ ya bụ nwannụnụ na-agba ama ma ọ bụ chọọ chọọ chọọ. Ụfọdụ na-akpọkwanụ Instagram, bụ nke anyị na-akpọ ndị ọ dị ọsịsọ n'olu nke anyị bụ asụsụ Igbo. Ma ọkwanụ gị soro anyị gaa na Facebook, ihe anyị ma kpọrọ ya bụ ihu akwụkwọ. Nke ahụ wee bụkwara ya. Enwere ike n'ụdị ọzọ dịkwa ka ọ dị a, gị bịakwa gị soro anyị mee gịnị? Ya bụrụ na ekwentị gị kajara akajara, o nweghị ihe ọzọ ị ga-eme ma ọ bụghị ịdownload app StarTime. Isi n'ebe ahụ gaa na-eme gịnị? Ekirisi mbido n'ụtụtụ ọbụla ọkụ hala elekere anya 7 kpọmkwem, anyị na gị eme gịnị? Anyị agụrịwa. Mana asị gị, ọ dịkwa mma na ọ dịwara chi. Onye gburu onwe ya maka gịnị? O sighị gị n'aka, o si na chi. Ihe ọ bụla ị na-eme n'elu ụwa a, inwe ojuju afọ, nke ahụ bụ nke ka mkpa. Ọ bụ ya mere isiokwu anyị ga-eji abụ gịnị taa? Be contented. Gịnị ka m kwuru? Be contented. Ka gịnị? Nwee ojuju afọ n'ihe ị nwere, n'ihe ị hụrụ na ngalaba ebe ibi, ebe ị na-arụ ọrụ, ozi ọbụla ị na-aga, ihe ọbụla e nyere gị ma ọ bụ nke nyere gị nyeruo, nwee ojuju afọ n'ihe ahụ. Elekwasịkwala anya n'ihe ọzọ, maka onye n'ebe ọ nọ na-ele anya ebe ọzọ, o nwere ihe Igbo na-ekwu: ebe onye nọ, ebe na ọ naghị na-agụ ya ime ebe ahụ nke na ịnọghị otu ọ dị, ị maghị otu ọ dị. Ọ ga-akakwa mma na ebe ị nọ n'imere gịnị? Na ijiri nwayọọ kwanyere onwe gị ugwu, lezie anya mara nke kwesịrị gị ime, wedata anya gị ala, uche gị ga-agwa gị nke kwesịrị ka ime. Ịma Chineke anyị bụ onye amara. Ọ bụ ya mere o jiri wepụta oge amara. Ndị isi bido lekwa anya makwara na oge amara na ọ bara uru, si ka anyị mee gịnị? Ka anyị kwado ya, mewa ya bụ gịnị? Oge amara. Gị bụ onye na-ekiri m, ị nwekwara ike ịchọkwa gị kwado anyị. Nkwado gị dị anyị mkpa. Dịka anyị na-ekwu mgbe ọbụla, nkwado gị dị anyị mkpa. Agbanyeghị ihe ọbụla ị na-eme, mgbe ọbụla ị kpọtụrụ anyị, anyị na gị ga na-eme gịnị? Agụrị. Ọ ga-adịkwa anyị mma ma ọ bụrụ na ị ga-akwado gịnị? Oge amara. Nke ahụ bụrụ ya. Dịka m gwara gị n'isiokwu anyị taa bụ gịnị? Be contented. Nwee ojuju afọ n'ihe ị nwere. Gịnị bụ dị mmadụ inwe gịnị? Ojuju afọ. Ihe bụ mmadụ inwe ojuju afọ bụ anya gị ịdịghị n'ụkwụ, anya gị ịdị n'ebe ahụ ị nọ, ka ihe onye ọzọ nwere hapụ ịchụ gị ụra, ka ihe onye ọzọ nwere hapụ imenye gị obi ọjọọ, ka ihe onye ọzọ nwere hapụ ịbụrụ ọnụma wee nye ndụ gị, ka ihe onye ọzọ nwere hapụ ibu ibu wee nye ndụ na-adị. Ma ọ bụrụ na ihe na-agbajọ nke ahụ, ọ bụghị ya. Ma sịkwa ọzọ, ọ dị ndụ egbula onwe ya, maka nkịta dị ndụ ọka ọdụm nwụrụ anwụ gịnị mma. Maka chi ejielanụ, ihe fọziri n'ịbụ gịnị? Ofufo. Oge na-adịghị anya, ị ga-amata n'eziokwu na o nwere ihe Chineke jiri mee gịnị? Kee gị. Ọ bụ ya mere o ji dị n'ụdị a. Ma na-asị gị, ebe ọ bụ na chi na-adị ndụ, tụkwasị ya obi, ka ihe ọbụla ị nwere zuoro gị, ka ihe ọbụla ị nwere ju gị afọ. Ịhụlanụ ihe anyị nọ n'oge ya, oge ugbu a, mgbe ụfọdụ ị na-ele anya gị si na ihe ị na-ahụ na ọ bụghị ihe tọrọ anya. Onweghị onye ọbụla, onweghị onye ọbụla nọ na ndụ a ga-asị nnọọ na ọ gwụchala otu ahụ o siri chee ka ihe ọbụla ga-eme gịnị abịara ya. Maka ọ na-abụ anyị kwadocha, Chineke onye nwe ụbọchị nwere ohere Ya megharịa ihe ọbụla ọ chọrọ ka o mee gịnị, ka o megharịa, maka ọ bụ ya bụ gịnị? Chi okike. O keela gị ka ime onwe m. Dịka m gwara gị na mbido, ọ dịwara onye, ọ dịwara mma na ọ dịwara chi, ọ dịwara njọ na ọ dịwara chi. O nweghị nke na ọ gaghị ebupụ, o nweghịkwana ihe na ọ pụghị ike imeli. Ma na-asị gị, ọ bụrụ na anyị agaghị ezumike anyị na-aga, buru ike gị nye oche, agakwala ebe ọbụla, chere anyị, maka emechaa anyị ga-eme gịnị?